Igbo mụrụ nze Maazi ekene m nke onye chi na zere onye ji asị ka ife injinia wee bịa n'ụtụtụ ife injinia wee bịa bụ na ntị a anụjugo nsị ka m bịa tiwasị aka oyibo nsugbe unu na-eme anya unu afụ na iru atọrọ m ọchị ndị be anyị achọrọ ife ọma kee ka nwanne gị ga-esi were na-achọ ọdịmma gị nwa ịchọwa ife ọjọọ ị ga-eme ya ka ị wee kwatuo ya ịkwatuo ya ị ga-anọnwu n'oche ha ọnụ ị ga-emenwuru fe ọ ị ga-emenwuru ya ife ọ chọrọ ime rụ ndị ọzọ aka niile aghaghị ịha mkpịsị aka aghaghị ịha ọ bụrụ ka chi gị si wee kee onye ka o si wee kee gị ụfọdụ natara ọnatachi ụfọdụ pụtara ụwa gbaa mbọ wee kpata ego ka anyị hafụ na ị na-atajiri ụmụ nwanne anyị anya na fa na-eme ife ọbụla ị na-eme n'ụwa gbado anya yọba Chukwu nwee obi ndidi Chinchi gwara ụmụ ya si na ife dị ọkụ ji emecha jụọ oyi ka anyị ji na agịga na-alacha ofe dị ọkụ na o mecha na ọ ga-ajụkwa oyi ọkwa gwara ụmụ ya si unu tụrụ ji tụrụkwara mgbọrọgwụ ọ ga-abụ mgbe onye nwe ji bịara gwuru ji ka anyị were mgbọrọgwụ mee gịnị wee biri ndị be anyị ka anyị biri n'udo ka anyị hafụ na ị na-atakasị anya ọkụ na ụfụ obi ọ bụrụ ife niile ka ị ga-amacha n'ụwa n'ebe onye mmadụ were akọwadoe ma akwụkwọ ebe ị mmadụ were ka amamife ndị ọzọ na-ebido ụwa anyị fụrụ na ha ụwa na-achị achị chebara onwe gị echiche n'ụwa chọpụta onwe gị ife ị ga-eme na ife ị ga-abụ gbasie mbọ ike ma yọọ Chukwu okike abịa maka o nyere gị aka n'ụzọ ndụ gị niile ụmụnne m ka anyị were ire anyị wee gụọ eze anyị ọnụ onye a na-amaghị eme na-agbanwe ka o wee dịrị ya mma n'ala ndị dị ndụ ọ kwụsịkwa ka ọ ha n'unu gbasakwala m ozi a onye atụrụ inu nkịrịnka nkata onye tara ahụ amago ụkpara ogboko bụ ọ bụkwa ntị chiri ya ka anyị mee ngwa ngwa wee mee ghara ọdachi ekenekwa m